Gọvanọ Anambra Steeti Ọkammụta Chukwuma Soludo ekweghị nkwa na a ga-arụgharịcha ụzọ gọọmenti etiti niile dị na steeti ya mebiri emebi ma kwekwazịa nkwa na ya ga-aga n'iru rụọ ụzọ ọhụrụ dị iche iche iji ebenata ahụhụ ọhaneze na-ata. Gọvanọ Soludo kwere nkwa mgbe o mepere atụmatụ ịrụgharị ebe mebiri emebi n'ụzọ Awka Onitsha Road bụ nke uju mmiri mebiri n'Ogidi. Onye nta aka n'obu gọọmenti Ejike Abana ga-akọlụ gị akụkọ a n'isi. Dịka gọvanọ si wee kọwaa, ọtụtụ okporo ụzọ bụ nke gọọmenti etiti rụrụ na steeti a bụ nnọọ nke dị n'ajọ ọnọdụ ma kwe nkwa na dịka gọọmenti ya na-arụ okporo ụzọ ọhụụ n'ime steeti a, ha ga-aga n'iru na-etinyekwa aka na ndị mebisigoro emebi dịka a na-eche gọọmenti etiti ka ha gbata ọsọ enyemaka. Ụfọdụ ego gọọmenti ya nwetagoro bụ nke ejigo wee na-arụgharị okporo ụzọ dị iche iche gọọmenti etiti nwe, nke gụnyere Isu Igbo, ụzọ dị n'agbata Enugu na Anambra yanakwa Chisco Park Onitsha, ma kwe nkwa na ha ga-aga n'iru ị na-eme ndị Anambra obi aṅụrị. Kọmishọna na-ahụ maka ọlụ Injinia Ifeanyị Okeọma, onye kwuru na ya bụ ụzọ agbapere bụ nke izizi Gọvanọ Soludo na-agbape kemgbe eduru ya n'iru ọlụ, ma kwagharịrị na ide mmiri nke na-enye nsogbu na ya bụ ụzọ dị n'Ogidi abụghị naanị ndị Ogidi ka ọ na-echere aka mgba, mana ọ bụ imerime mmadụ nọ na steeti a. Eze ọdịnala Ogidi Igwe Alex Onido nakwa ndị Ogidi ndị ọzọ a mara ama nakwa ndị si mba ọzọ bụ ndị bịara ya bụ mmemme site n'Ogidi nke dị n'okpuru ọchịchị Idemmili North. Ejike Abana maka akụkọ ABS.